show. Manhandling. I told you. I told you don't mess with I confirm on about a movement or the Kagas in his afford. One more engine, the Conisa woman. Gente. Igbo. No, Gamonte. The modern Chole Dogo. Buna. Ia Bampo. Don't ask one antica can I have the order. I come and do in waking make. Eventually, well, is that for you? I carry one. Is that for you? I carry no choice. Okoli ofunye ko ofunye ana se no karika no ofunye ana fazeria wunya ofunye ya hapụrụ ya iza afọjuru abụrụkwa na onye ige asi na ihe eji garagara ịpụta garagara were so nwayọ ka eji alacha ofu ọkụ uzi esi so iza afọjuru bụ gịnị he had very diplomatic dipu onya before ya bụ ndụ ewe konyi munye ife nchọ nkita kidi fe we abe eme anale me anwunye m ife ahụ ịkpọrọ ife a na-akpọ ebu diplomatic. Oya boy nwunye. Oya boy nwunye. Ukedu ka esi eme ife dipu ife nwa. Eme nya. Si meni. Oya wo. Ona afekwa maru. Oya batara ibegu na eje akwụkwọ, ị na-akpari mkpakwu. Ihe lo mmadụ na-abụtọ. Karịkwanụ nke ofu onye. Ife ihe eme bụ iya boy za fojula agwọ na court. Why agwọ na court? Chi bịakwa cause nke kanjo. Mụ ya agbu ya akwụkwọ. Ebe ka ọ na-egwu akwụkwọ bụ nke ọ ya abịa gbacha ma ego nji gba akwụkwọ. Ọ bụ na ọ bụrụ na ịbụ somebody mmalụ jegwolu na chitaazụ. Asịba m na ikekwa fọ nwe ka m ifeze. Mana ị nwere ọgụgụ isi. Nna ochie ịgba akwụkwọ ma ego nji gba akwụkwọ ma nwunye m potopo onwezwa court of ife mama ya ọ bụ hetu a igba ya akwụkwọ na court ikle ife a na-akpọ damages claim damages ife damage ịghọta ife na akọwa igba ya akwụkwọ a ya kpọ nwunye gị na-achọ maka ma na-efuru ya n'anya bịa bụ ihu ego nnukwu nnu ikpọ na n'ụwa ebughị ya ụbịa nga na maka gịnị chelu ka m bịa ife damage ya bụ nwunye ọ bụrụgodo na ọ bụ ha asọ ewekpọrọ ya ime ọdụ ọ bụgodo na ọnyụ ntị na-akpa ọnyụpụ ntị ma ọ hụrụ na ọnyụ ha hụrụ ha ncha niile ka ihe agụkọta eti ya wee kpọ afọ ego enyeghị ya nwe nwunye gị nwe ego chelụkwa akpọnye nwunye m nke a bụ iwu iti ụgwọ afụfụ niile ọ tara m na ego n'ikpọna chọva lọya kịta ka ị bịanụ chọva lọya mana nwa m onwekwa n'ụzọ esi je Ọnịcha ọ dị nso lawyer na nnukwu ego kwa nọ kịta wee sị na na-enwelu ego ya anata bụ nnukwu ego ya anata eze afọjụ anata enya bụ ego lawyer na onwunye tikenya n'uwe nya wele ego ahụ ya ego bụ ego anyị jiri nke anyị enwe ife menụ ọ bụ ọdụ ka esi eme nwa o nwere ife ndị lawyer na-akpọ advance payment ego o nwere ego ya akwụ lawyer ama m ife advance advance ahụ ife nke na-eso ewu payment bụ ego ihe akwụ lawyer ụgwọ obelezi ebe na isi anya okpecha na ya buru ihe akwụ ego dị ụgwọ ọ ebe nsogbu do ya na lawyer ya na-abịa ọ ya na-eri ego na-enyenu m ihe nna uche kedu ife ego gratuity ya na unu ngwa bụ ndị lụrụ ọrụ ruo na execu mgbe retire na ibulugwo na execu wee retire ba
ihe a ego a na-akpọ ihe na pension na do ọkpụrụ si ebe a mepe ego nna ochie na ọmụ gị nwekwanụ m zọba m enwedumego nna ochie inwe ha ego nna ochie nwere ana kesa lee ofu wee zọba m nwa di ya na karịghọ m isi gịnị ife ị na-ekwu bụ mụ lee na m ka nye gị ego ka iwe je kpere ikpe mụ lee na chi bụkọ ihe ego ka iwe je kpepụta nwunye gị nna ochie na kazi mma na nnọ na nga ife a onye akpatalụ na mgbe ị nọbe nwanne nwoke itibọrịbọghị a eburu akwụkwọ bute itibi ya aka ele ya na nwanne nwoke ife ba n'aka imunye nchọ ịgwa jebegodo nwa m jebegodo o ya tugodo mụ lee na iwe je kpere ikpe gbakwa mbọ zie nne gị ya mee ka mụ na efu mbọsị nkwọ ọ dị mma iwe ewekwana gị na ite nna abụba alụ ka nna atụ abụ n'ime mụ jee jee na nke lọya enweghị gị ya atọ ọmụ bịa jebe na nke lọya tie ya aka na back pocket chọchuo. Yes, can someone in this class spell this for me? Yes. B A N C T. That's wrong. Yes. I hope you're saying it very well. B E N E F I T. Benefit. Beautiful. Clap for him. B-E-N-E-F-I-T. Pronounced benefits. See that? Can anyone in this class spell this for me? Yes. Look at this. Is he sleeping? Wake him up. Stand up and spell this for me. Spell this for me. Yes. Sit down. It's like Hamza. E-U-G-E-N-E. Eugene. That's beautiful. Clap for him. Beautiful. Clap for him. E-U-G-E-N-E. Pronounced Eugene. Now. Can someone spell this for me? Yes, please. E-U-C-H-A-R-I-A. Eukarya. That's correct. Clap for him. E-U-C-H-A-R-I-A. Pronounced Eukarya, not Eukarya. Igbo, Ajuman, Iyabu, Ucharia, Urebi, Eva, I want to walk to Korea. Oral English. Say oral English. Oral English. This is Eukarya. Say Eukarya. Eukarya. Not Eucharia. Say Eukarya. Eukarya. That's fine. Okay. Can someone spell this for me? Number 4. This one. Yes, from the back seat there. Quiet class. And your hand down.
What do you know? Class, can someone spell this? Can you spell this? And you? Yes. I-R-E-N-E. That's correct. Quiet, my class. Clap for him. I-R-E-N-E. Is I-RE, not Irene, please. Clap for him. That's fine. Listen to me. Stand up and spell this for me. You again. Spell on card. If I need it, yes. Can be good now. Even boy bravo say Quiet, my class. Come on, go. Anyone in this class? Yes. This last one. Yes. S-Y-N-A-G-O-G-U-E. Synagogue. That's correct. Clap for him. S-Y-N-A-G-O-G-U-E is pronounced synagogue. Everyone say synagogue. Synagogue. Not synagogue. Igbo aga na-akpọzi gị si na Can anyone in this class tell me the name of the first president of the Federal Republic of Nigeria? Anybody? Yes, from the back. Yes, the first president of Nigeria. Onye izizi chiri Nigeria mgbe mbụ. Don't help her, please. Onye mbụ chiri Nigeria bụ Osuofia. Yes, miss. Onye mbụ chịrị Nigeria bụ Nnamdi Azikiwe. That's fine. Why? You got it correct. The first president of the Federal Republic of Nigeria is Honorable Dr. Nnamdi Azikiwe. Everybody say Honorable Dr. Nnamdi Azikiwe. Honorable Dr. Nnamdi Azikiwe. That's fine. Please reserve your questions. Now, can anyone in this class tell me under what local government area is this village? Anybody? What area are you Igbo? Igbo, what is the problem? Will you sit down with a future? Sorry. Will you sit down and quiet? Sit down. I'm asking you. Yes. Under what local government area is this village? I said, under what local government area is this village?
I said, under what local government area is this village? Onyanwa is not a local government. Local government. Local. I am a local. A government name more even office fan I do local. And the township government. And with township government, yes. Okay, local on that very good table, couple of with a Chinese movie, local. I repeat to put the township name welcome. No, my class, quiet. Yes, township government. Find a mobile a condition. Then we fed the cushion chair. Kwenye na nna shiro foza eje mana mpa ga emego travel so ọ gala ịbịa fu gị na ke ko esi we bịa nwokwan ke ka mmesi kono fe e mana ọmaz na ebe bi kita ifugo no condition mụ ama nje nwunu je chọọ ya kemgbe mpa gị ga anata dị ọ kpọkwa m last week gwa m na ya bata this week mana afu bele ko bi ko bule Boss, auntie. Bien. Jackie mano na kunozo. No kwa ni bia de kwa mumu. Pote go kwa. Si sopo. Yes, my auntie is at home. Okay. Wait. Auntie, can go like that. Auntie, somebody's looking for you. Good day, ladies. No. Welcome, son. Please, is this the house of Chief Eza? Eza Foju. Ibukwa onye Igbo oga. I did try small. Yes. You are the daughter, I believe. Yes, any problem? Well, your father was involved in a ghastly motor accident. Ask him. My own father. We took him to the hospital. That was where he gave us the clue on how to trace the daughter. So, kita Eza Foju no kita. Yes, but Gini? Okay, forget. Yes, my father. You don't want it. let me see this. Ato mimi oto you ko bi owo e na go di na ko ya ka ma chi onu ga ka ma do no gi. Madam, the case is very critical. In fact, he's dead. He's Guinea. He's dead. No, Go, bye-bye. What is it? What is it? The mother ring and the other father. So boss when Florence, the year of Panyama. And I'm very vague and never laugh with her. See, the Bible says the Lord gives, God take it.
So someday we must all die. I believe we get baby and we get apa. Which is your no first. Give money home. Thank you. Thank you, Father. Father, because I take a kiss where you are. At least can you know my cagwa you take gunga balami chon or can I be papa? When you go for again, why? He is my neighbor. Video tab, baby, can be a pussy. The cool condition in on here. Rafichanya. When you go Kunus yelling the bed deals, you must get your husband informed. Father Hakamaro. He akabana aruzie fozi. Imani Igbo say eme ngwa eme alokwa no dach. So as to enable them put one or two things in place. Thank you. Ngabia can never. But before I leave, I would like us to pray for the repose of the soul of Osuofia, your father. So shall we? Ị na-eche na anyị ga-enwe ike ịghọta ihe onye nkuzi a na-akụzi ọsịsọ maka gịnị ka ya majiri ghọta onwekwe ife ọ na-akụzi gbaragharị ife mebe na a na-akụzi ụfọdụ a na-akpọ ụtaba ụfọdụ a na-eche ka ya ga-eji wee tobe nwunye ime n'abalị onye ọbụla na-eche ka ya ụfọdụ ka ya ezikwuru ụmụ ya gwa akwụkwọ ifu na ụbụrụ anya adị mana abịara na m igekwa ntị ịghọtakwa na ihe ọ na-akụzi ha siri ike mana ka ngwakwa bụ a na-agwa ige ntị ọfụma ifu na ife ahụ ofe nlacha nnu shuga kedụ ka o si bụrụ onwere ife dị ọ dị ka mbọsị ọ na-akụzi ife ọ dị ka ife ọkụzi kwasị o nwere ka o si kpọọ ya idiot kwasị idiot eche na Igbo ka ọ na dị anyị kedu after the vac ogbo yes I want you aga no afia ngodongo sika bo nka bo ogbo mma je kwọcha ka mmesi wee buto ogbo kwa ebe aka ihe tie ana m use kwa dia ka ngwọkwọ mana Igbo ka njọ gị ị na-eche na ihe onye nkuzi a na-akụzi na anyị ga-amụta ya ọsịsọ nya na ife avụ na-agwa gị bụ shuga onwere ife mfu na ife nwoke ma na-akụzi onwere ife siri ike na ya ihe njikwa ekwu ya bụ na ihe ndị ọ na-akụzi sikwara ike o enwe ife bụ kịta a na-agba ntị nụ ifugie na ịghọtara ọ na-abụ ọ na-ekwu osi onye ọbụla gee ntị ọ na-akọwa ya ebe na ịma naanụ ka ebe kwụsịkwa ya mba kwụsịkwa ịkpọ m na site tata gawa anwakwa na anwa kpọ m na ọ bụ na mbụ na gị nwa bụ pronoun jele ebugoro na ịkpọrọ m pronoun ebe a nkọwachagworo gị ya ewere m pronoun bụ onye bere aka ma ọ bụ onye bere ụkwụ onwe na-ezuru ezu oke naanụ bụ onye ọbụla mana onweghị ya ezu afa gị ọbụla na ị na-echedi na uche a na-asị na ịma na ịma iche na ịmacha ihe niile gị nwa bụ noun bụrụ pronoun ka m gwazie gị ime ife ị na-eme ị na-avab onye na-avab ị na-avabin gịnị bụ na vab ị ghọtara ọ bụ ya garị oyive sika ya ọ dada ịma ụmụ ekwu okwu ntị ka ngwakwa gị ịma ihe anyị na-ekwu kịta ịma aha a na-akpọ gị Igbo ọka mma otu esi akpọbiri akpọbi ọka mma na-akpọcha gị makwa ihe bụ Igbo nkịta ihe a na-anyanye nkịta n'olu aficha anya chele ka ngwa gị chele ka nkọwalụ gị oyibo a na-ekwu ife ịma ife compound now ọ nke nwa bụ na compound na ịbịa ọ bụ na ịbịa lụọ nnukwu ụlọ lụcha nnukwu ụlọ ndị a na-eji egbu ozu nwa ofu ụlọ a na-afa afasị na obodo dịka ụlọ obi a nke obi rụrụ otu ụlọ obi bụ compound na maka olugwu nnukwu compound a compound na nọ ya compound na obi ka na-akọ ọgụ compound na obi bụ anyị a obi nke ama awụ
All alone, you have a compound now. I'm in my father. Gini ka obu no Igbo. Ka onu no ina ebuka. Ulu lation. Ulu lation. Bato, ononi pa akum kegen, ononi pa ako. Igbago na afọ ọnụ, ọgbago kirikiri n'ọnụ. Ononi pa ako. Agbagokwa m no, nyabekwa. Unu wanda na-eje anọ n'okpuru osisi, ozukwa. Amughara nọdụ n'okpuru osisi na ife ebe nna anọ kịta. Ife ọrụ akwụkwọ, gịnị dị fa? Iche na aka nọ ka mbọsị nke nya, mụ na unu na-egba akụ. Ejebego m akwụkwọ, nya ọbụrụzi nke Igbo, onye fụ m ọgba Igbo. Ịgbago na ji afọ ọnụ okirikiri ọnụ. Igbo wayo biko ewukwa n'iwe. Ozukwa. N'ọbụrụ si wee dị, ma akpọzi gị Igbo. Amago m na ịdị iche kịta. Malụ onwe gị. Ọzọ bụ n'ebe ịchụ ịkpa afa m. Ị na-etinye aquatic. Ko wee daba. Eziokwu na ịda anụ ife na-ekwu, mana ọ yi iji gosi gị na ọ bụ ọzọ mgbe nya. Mana ọnọnikpo. Enugo ife na-aga ụdị akụkọ na-aga n'obodo ya. Akụkọ na-aga. Akụkọ gị na-aga. Ya enugo na eze afọ juru na o jewara ya n'ọmụgwọ. Eze afọ juru. Bato. Edukwasho. Ife m na-ekwu doro m anya. Ụmụ nke ọ ya bụ ikwu ifuru. A sịkwara na m kwuru tupu ya amalụ nke mgbe ju. Kedu ka o si nke ebe ọnwụ kemgbe o ji? Ịma na amaghị mana nwa anụrụ m na ọ nwụrụ na accident ka ọ na-anawalụ Lagos. Eze afọ juru nso. Ọkara onwe ka esi wee ụmụmụ ego n'obodo niile onwe ka o si mba ọsọ mụ na ya ka nọ nkịta wee skanda dịka ezigbo enyi ma njika ntakwụnyere ama m ọya bụ anyị na-aba mana ife mere ọ bụrụ na onwegbo ndị ọzọ nọrọ ya nwee ndị nọ safafa chukwu ọnụ fe aka gwunye ịma na mụ na anụ adị maka nsogbu ya dịrị nkịta ma o mebe ekiri dobe ọnụ nkognito wayakwa bụrụsọ nọ n'Igbo ife abụ oyibo ka nsụrụ rafụ ya nya ka njisi unu pụta n'okpuru ukwu osisi nwa bịa jebe akwụkwọ dobe ọnụ nkognito nya bụ ka emegheri na ejeje gbawasịrị gaba ya be ntị ikwuru ya ka wee fa dobe onwe gị nkognito ọ maka gị nya eze afọ juru anwụgo nya onye gbonwere eze afọ juru Chineke mma mbịanụ bụ abịa kpọrọ nwunye m kpọrọ nwa m aka ya mụrụ m ahụ ka njekere kpọrọ onye Igbo Roma kpọrọ m blood food ọ kpọrọ m naif ka nrụgodo unu onye nọ Laji onye kedu ụlọ ji te kpọrọ m ya sansa ya kpọrọ nwanne nwoke ya bịa Ọnịcha kwa ọ dịkwa m ojebela Ọnịcha gwazi na ejekọ nje Adanna nke na Ọnịcha si ya bịa agwakwọrọ nlọ nji na o nwere ife mụ na ya ga-akpa ọ ka agwana na ya ejekọ Ọnịcha ogo ọ nọ n'Igbo ụkwụ maka ọgọ nwoke nwụrụ bụ eze afọ wee na-asụ gị dibe nọọ ndidi kasị mma n'elu ụwa ọbụrụ ndidi kasị mma n'elu ụwa maka Agnes dịkwa mma Felicia bịa makwuru mma agwagwa m unu na-azị na-agwa m okwu eze afọ juru oge eze afọ juru dị ndụ mụ na ya na-esi ofu ụzọ aga ihe ji webere agwa m maka eze afọ juru ọ ya nwụchitere m ọnwụ ka ọmụọ ya nwụchitere ya ọnwụ ọrụ onye ọdụ ụkọrọ akpa nke ya na-ana bechie agbago m chọrọ m adreesị nwanne m nwoke ka nje chọọ maka ife nna chọrọ ya dị mkpa ọ bụgoro na foonu dị nye m ya akwara m ya waya ngwanụ Couple little o wele English wele grama mebe
Your mother died, your father died, concomitant, all of you. Your mother died, your father died, concomitant, all of you. Plan is to plot is to conspire. Plan is to plot is to conspire. Hey, my father conspiracy. Your mother died, your father died, concomitant, all of you. Your mother died, your father died. Well, good afternoon. Concomitant. Ifukwa ka nwoke a si abụ ọ na-eje ọ na-asụ oyibo ọ na-apụ ya n'ọnụ ka gasị na nne ya bụ nata anya bụ oyibo n'obodo anyị aṅana ya ntị o che na ọsọsọ ya bụ eje gụrụ akwụkwọ ndị okenye n'obodo anyị nne ịmakwa na ife nwa na-apụzikwu ya ala ọ bago ya ụbụrụ ka m na-agwa gị ife a ịma na ọ na-eje na-akpagharị na-agwa ndị mmadụ n'oge na-adịghị anya na ya ga-aba yunivasiti ọkwa ya maka ife ụlọ nwanne ya n'ihi o ji saịn na ya ga-ele na ọ marọ ya ka o ji baa anya bụ ihe mere nọ ya ka o ji baa anya bụ akwụkwọ okenye ọ na ha eje na-akpagharịkwanụ ndị nwụrụ anwụ na-eje ka fa were aka bụ onwe ha Ọdẹ na mini ndebe na fridge. Mini jega di ose. Afọ do ino no aba sim ni ma no. Keno ni na polo no. Kemo ni je gba mini ozo na fridge. Ka mpu konye ndi mo na nye mmiri ga bia la mmiri enu na mpua. E ma no no. O ta ye na efiale piom. Ozumbu na ya fa di ike ka onye injection abscess na ye nsogbu. Nah, good evening. Hello. Ode ka ibu. Agini ke na chọ na bem. Mụ na go na-eso okwu. Aka m batara be ya mgbe na-asị gị good evening. Kwere ọdụm good evening nwa. Afọ duo ino no aba. Nso ode ka ibu agini na chọ na bem. Ibia bem na anya so juba m na anya na-eso okwu. Ọ ga-eme onye mbụ. Mụ na go mabụ mbụ. Ọ na-abụ onye bịa be gị isi otu a na-abalị ya mba. Afọ dukwa ino no aba ya na dum ụda adịkwa. Ka onye na-achọ ka ibi chọta na bem. Ọ ga mama mbụ Jizọs. Ị ma abụnata Jizọs. Maka nke anyị na-achala kwa ọ dị nka ka isi n'ebe ndị ala azụ ndị ala wee gbapụta. Nekwa n'anya. Ụlọ ahụ ji na-ebudo gị isi ife abụdokwa ụlọ enu nke ụlọ enu nke ụlọ enu ịlụrụ ife na-etili aja n'etiti rụọ ụlọ pijin maka mara amaji wee n'ụgwọ ife bagị nwa na-ewu ka dị egwedo moto dịka moto agbalụ mgbe before the war mụnwa bụ akụ nna mụnwa nọ n'ikpo akụ ịnọ n'ikpo nsị ịbụ na ịnọ n'ikpo nsị mana aga m alụ injin aga m agwa ife ndị mmụọ ji ntị ọka eme aga m ezi mgbe Igbo onwe ife eme Amechi onwe ife ga-eme m Lọnji news Lọnji bịa na nwoke ahụ Igbo asị m ọbụzikwa ebe a ka m bịa ọbụzikwa m adreesị gịnị butere ọnịta bịara nwa ka ebe isi wee mmalụ onye ala anụ ọfịa ifufu na azụrụ azụ ka ebe isi wee mmalụ ya nwayọọ onye ị na-ene anya bụkwa na ezigbo enyi nwoke my title friend etu a bute n'oge anyị dị obele wee ruo otu mụ na ya gụkọ lakọ nyụkọ ife ntajụ onye ikpo gentị kịta ka m ji mmalụ ife nwunye m bụ nwanne nwaanyị ji kpọta ya ka nzụba ya so iso na ndị na-ese Igbo iso na ndị na-ese afịfịa na ya na ndị oyi na-enwe nna ya nwayọọ chelu ka m melụ gị introduction
onye na-afọ n'anya ka a na-akpọ ọnọ n'ikpo akụ ọnọ n'ikpo nwanne m etu a pịm gwa nke bụ anyị ejekwu otu a praịmarị mụ na etu a na m ejego agbagobego m na akwụkwọ na ejebego m kọleji nke mgbago ikpo nwoke m maka bụ nọ ka m gwa gị bido tata ubelekịta blọk ibe ji ekene eze mmụọ mmemme katafụ ụbọchị kpụta onye ọbụla anya na-acha ka onye gburu mmadụ ka onye a ka yo ka nwanne nwaanyị o ibu unu ga na-efe efe ka aeroplane anụgo m ife ikwu nna ya kunne m elu elu ekwentị ka m gwa gị bifo ị na-eli elu nekwa na obu akpa wee bịa ọ bụ okwechi niile ọ sịghị nwanne nwaanyị ji wee nọ na Sokoto nwanne nwaanyị ji wee nọdụ n'ebe nwanụ ya ji wee ji ebe a na onye a nọrọ ya o ji wee travụla ụtụtụ ọgachelu adụkwana m awara ntị edokwa ka na-agwa gị na abụrụ m onye ga-aba apụta nnọọ a na-akpa m n'oke esu adụgwa m awara ntị ọ bụrụ mgbe nya nsị ma ya bụ mana kịta ọ bụrụ kịta ofu okwu ka m ga-akọkwara gị to plan is to plot to plot is to conspire. abalị pụọ ebe nwa ọ maka ibi n'ibu ọgọ nwoke ka m ji wee rapụ ka ịkpọta nwoke anya na-acha ka odogwu anya mme na be m ana m alaiki ịdị na-ekwe maka enyerọ gị mkparị ka m bịa be gị to plan is to plot to plot to conspire. tụsiri pụọ ebe nwa ọnyanụ eje nụtava echi niile nwanne va bụ John nwanne va bụ James nwanne va bụ Peter nwanne va bụ nke nwanụ ndị ọbịara bịa kpachikọdo obodo ọ mụkpọta nwanne nwaanyị na-anụ ya ka mfụkwa ụbọchị ga-akpọta ndị ala aba ọzọ ibu unu ga na-efe efe anụ ọfịa unu fụrụ unu enu anụ ọfịa na-agwa m okwu jekwa n'obodo ba na n'okwute ka vabi na-epi epe n'aba beva ịbịara ebe nwa isi nto plan to play nsị bụkwa gị na ụmụnna ya aba andị nwa isosia Igbo onwe anyị na-ese ị ga-eso ya naba Lagos unu bụ ama ma ibu mmadụ isi mmadụ ka o bute ebe a nke a na-eme politiks ama ife Igbo bịa na be m ozu m akpasu mmadụ iwe. So, Flogsy, now from the Students Union, and friends, well wishers and colleagues from school, as the Caribbean on your dad, you know, Oganu Makadi dead. Oh, I so much. So much. Come on, we can't question God, you know. If you don't know what, Madu Mwa, you know, go. So, a fixed date for the burial, I got the way we know we do in our union proper. Okay? So take heart. So Badero. Thank you. Okay. I worked in your father's company when he was alive. And when I heard about his death, I felt so bad. Odumigo, Shubon goes into Alicia. God give it, and He take it. Take it and walk on. Sorry. Thank you. Unemegon. Obi moto no chatem. Oh, sorry. Take out. Thank you, Nemegon. Jido bi yakago. I got this. Ndo ebesina o ga dị mma o besina kwa o ọ bụrụ ọnwụ mpaga bụrụ n'ụwa akwụkwọ o ga-adị mma ebesina o ndo. Thank you. Amara na ndị a na-etu ido nya. Lunch. Ịṅụ kpọkwa mmiri nwa gozi agụọ na agụụ. Nsogbu adịra mmiri. Mmiri na ụzọ mmiri dị ọdụ iri ọkpa. Mmiri eweta ọzọ n'ife nna elo hia. Ife nna elo bụ ọnwụ ọgọ nwoke a bụ eze afọjụ. Sị na ọnwụ ya ka na-awụ ma akpata oyi ilu ekita. Makadon. Eze afọjụ o lụrụ ogo ọgbụ ya danwụ. Ụmụaka iku n'aka danwụ. Kapịa ime ebe mbịa alọ. Kịta ọnwụ kịta onye nje Lagos. Lagos, ọ dịkwa mma. Aje kuru nwunye m. Kịta ka ị lotere na nnọ.
Hello, they not possible remember your personal. I will not remember your personal. I like we just you look is none. Mana egwu na-atụ mbụ ikekwa enwe onye ya abịa m tinye bụ aka ịmagwafe ụmụnne ya na ndị ọzọ amara nke otu ibe ndụ ya kịta onye nwe akụ ya niile na ọbụla niile bụ flọgs maka fịa bụ ofu nwa oji mana o nwere ka ife asị eme olu ekịta afọ na onwe akụ na ụba onye ọbụla abịacha ibe aka ya nwe nka ịghọtago okwu maka ife ekwu na-eme afụgo m ebe o megasị na mmadụ nwe otu efu maka fa na-enubute si aka ndị si aka ịkpa na-azọkọrọ na my papa na my papa maka gị ka fa wee keta oke na akwụna bụ onye nwa rapụ wee na mana ka m gwakwa arị m ekpe ekpere ụdị efe ahụ anyị dị ekpọkọ mana nwezi ka o si mee ọma nne ebebe mmadụ onu onye tinye ụkwụ ọkwa ifuru ife a mmadụ tinye ọkpa ebe m iti aka ebe m iti ikwu ọnụ amị ya nga ọbara dị anyị ọkwara ndị red ka iji atụ ya wee ego ọkasị bụrụzie ego mmadụ ọ bụdị na ego nke ike ka m gwakwa ụlọ nji ọkwa ebe na mmadụ ma biznes ego mmadụ ka eji aba anyị tụrụ ya n'inu na awọ na abụ azụ rie ibie obuo ka m gwazi ndị ya niile ebe eze afọ ju n'onwe ọrụ ego mmadụ ka o ji ba ịnụrụ akụkọ ya ego mmadụ ka eji afọ ju bịa ife ọkwafọ anụ ọkwụ o nwere ka akpụgbo ya ifrọfụ ebe a ifugo na o nwere ka ebe a isi ma ọ ga-adị ụsọ ọ dị nsọ nke na-eme otu a nwefe na-eme na akpịrị oke ị nwere mgbapịa maka afọ nke ị na-eme ọnụ otu a ịma ị na-eme na-emesi ya ike ka o wee danwuo ịma ndị atọgbu onwe bịa ndị a ya ụtọkọ ndị ọzọ bịa kedu ebe abụrụ village ebe abụrụ village a na-ele mama put ebe a ka a na-akpọ restaurant lọnji jide onwe agụ ya egbukwa m ebe m bịa nete ya ime na m ifele ebe a ife abụ ibe ji asa afọ tupu ojige nri nke ọ bụ nri ka nri ya nye ike ekwukwụrụ mmadụ ị na-eli ụdị nri na village ebe isepụta ị makwa ife ị na-eli ife ka a na-akpọ combination ị mara combination ya ka ife na-amago ka esi ịmakwa ọgụ izi mụ na romajo maka nwanne m nwoke bịa na ọ bụrụ ụka akịdị oyibo ịwalụ ngaji kute ọ na-ada ọsụsụ ịwalụ fọk nwesị roma aka ka m na-eji were ife a wee kwa aka wee ribe ife a ife a na-agwa nọ n'ikpo nwoke m maka na jiri nwayọọ arụsịna ya arụsịna ijekọkwanụ m ahụ lọnji igokwanụ ịfere afọ na mpata ama na a na-eripeli eripeli mgbe izizi adị m ekpu eno ama abụ ya abụ mana jiri nwayọọ na-eri mma abụ ya abụ mana nne na-abụ ọtọbụ ụtọ isi na ya ewetakwuru m chọrọ mmanụ dị n'akụkụ ka nlacha ndị mmadụ na-ebe a ka gị na-alacha fele ọ maka ndị mmadụ afọ anyị afụ na ọ bụ ụgwọ ka ị kwuru wee mee efe nụ anyị ericha ego anyị efere ahụ ya dị ka asarị asa chere ka nzolu ndị mmadụ nọ anyị kwụsị ife a ọkụlisigo nwayọ ka rie elogo ndị mmụọ nọdụ ebe ọrụ mmadụ fara eri dị anyị nwe ka esi ede ili nwe ka esi eli n'ụdị restọrantị ili elifọdụ debe ada elisi na elisi ebe abụrụ village ebe ị na-apịa akpụ ama m onye bụrụ mana chọrọ nke nne ya bụ ọ dị nke ya bụrụ nke a na-eme na Baịbụl edere maka Elaịja irisie ọbịakwa ọzọ ọ dịkwa ka agwọ na gboo oke dịkwesịrị iri mgbadụga ọ bụrụ na ana m awọchị wet oke chọrọ ibu ọ na-adịba nnọọ mma ịmakwa ibu a onwekwa ife eji ibu eme akwa ifu ibu nakwa anụ a ana m enwekwu ekpele nchọ ibido ya na ụmụ fasti na ibere gị ekpere nke nwa ọbụla dibiri ekpere mmejere ụlọ ụka chabụ ka isi atọrifu ọnụ egosigo na ịmụta gị ife ọfụma ifere ọbụla ndụ anya ejikwa m ifere na eji m ya ata anụ ọ ga-abụ roma kụziri ifere mbịa dụ anya fụ otu a tinye o nwe ka ọ ga-eti mbịa dụ anya otu mba ọ takwara anụ mụ na ya anụ ọ ga-abụ na roma kụzi
Oh, sorry. Ojebego sukulu kobulu litiretio owere English owere ogama mebende mmadụ kedu onye na-eje school ọpụkwa nọ n'Igbo onye ji chalk na pencil ọpụkwa nọ n'Igbo ọ chọrọ ịma ka esi dede ịmụta ka esi agụ ya mere o ji wee bido adult education to plan is to plot onye mana asị anyị na ya ya jabana mmiri na ọkwa mmiri tụrụ echekwa na ọ kara bụ anyị ka anyị gbara mmiri ọzafụ jụrụ ụlọ ma na ụlọ ọdụ bụ ụlọ ọkụkọ nke narị asị na ezigbo ụlọ ọrụ gasị ebe bụ ụlọ nke a gara ọzọ ụlọ ya ebe a ka Igbo ka eji emeketi ebe aja dịzi otu onye maka ụlọ n'ime ehike dị n'ime ya ọ dị ka geeti hitila onye ma onye na ndị amị mba chọta okwute m ejikwa aka Mama! Dalo. Talembere. Onye ka abia. Ani talembere se. Mboso ne kan talembere nwa. Kene Igbo Igbo. Talembere. Ogo nwoke agwachago na Onitsha mgbe pụtabụla ogini ko ije nu nwadukwa. Wadum kwa ndị efe mwanụ a. Ya ndị Yoruba. Ọ ife melu. Ya bụ chelo ka mo ni asu. Ni asu ba no. Okay, well done. My friend, name be this and I dey marry wait to Organovex. Na-ekwukwa ọsịsọ maka mmiri biko. Here na eze afọ juru in house. You mean Sifu eze afọ Sulu? Abura Sulu. Eze afọ juru. Abura Sulu. Zulu. Sifu you don't die. Abura Sifu. It's not Sifu. Chief. Chief kona Sifu. Na ndota na dey live here now. Oh, Floxy. Anti-Floxy, Anti-Floxy. Ọsọ na gị Floxy me gịnị ka. Mmiri na ama m ebe ọsị m chelo. Ọ na-agbakwu m n'onwe m. Chelo, as I talk before, I say no nature we from the come now. Now this my friend, and I they marry Floxy. So if you dey house, I beg call them for us. I'm kidding na nyoto. Na kwa mwa Igbo chelo kelele. Ndo ko abu nga se akada oga nwoke akunna ka akunna. Abem dikwo onye nka. Wata bombu we mbi. Igbo. Nya na zama do anya kube fi na. I beg if Floxy dey. I beg you call him. He go if he see us. I say no dey for house now. But una fit come in and wait for them. Chelo. Okay, Koburu. You are coming. Abura ebe ni. Ebe aka na dugu mo na. Na nwere onye nọ n'ụlọ ma na anyị ga-echelo fa. Ọ sị na onwe ike amadu fọ sukọla sị na ọ na-ebe. Agụgụ nke fọ na. Oni ewele se. Come in. Imori fọ na. Ewele. Injeni ya kuchu ụzọ m. Si mo event. Lonji. Ya wala anya pala. Come inside. Nke a bụ Igbo. Oh, glass house. Ana ma fudu ko nwom bia. De ko nyom. Chelo kan dozi aka Brazil. Ja. Kamaroko.
Jabala Babro village. If you call. Wow. If you call. If you call. Hey. If I Igbo, mana kwado zu kwamo. Ofo obele ka ibulu nto na na. Boso bo ifuru na agbo so no. Lonji. Boso bo ifuru nko ka na agbo so no jekwa efe. O ya rekwa ge no so si aga firi. Ije ko no ya bo college ezio. Ije ka ja bo college. Ba ja ron college o ma ken kita. O ma ken. E ga bo ta so ro. E ga bo ta so. Imo ko bo na igba mo nkita awuwa ma aja no na eje. I ga awu ko na mo ye bo. Comment tu as sous? You are sous. I say you are sous. Sous. You are sous. You are sous. Aboboku. O se yi pu shu. Abobo. You are sous. Rafi Charlie va. Mo na di aso de kebo yi bo no ezwani ya. E bi da no de I say comment tu as sous? Comment tu as sous? Yi pu ri pa abobo. Rafi no me yi pia. Sous nwa ifu. Gaba. Sous i comot. Gaba no ka yi. Comment tu as sous? Gaba no. E ja yi ada buluza. Mara mo chele mi mu no. Mama. Ela toca no ocho. Ano na tro egu no na mbuke na. Come no jare. Wow. We. Ewe. Ị ga-ewele anwayo. Maka onye nwụrụ anwụ anwụ. Akwazi nwa iku n'afọ. Maka ihe na-eme ka ihe a na-enweghị iwu, na-emetụtakwa ihe ya bụ onye wesa anyị na ịnọrọ ya mbụ nkapụ n'udobe na gate nka melu dịka mkpi anyị na jekere gba ọkọ baza kwere otomo nọla ana ewe otomo hai Chineke na God ịnụ mma enwetara m onwe m since na afọrọ ị na-ekwu gịnị sensị gịnị ịmakwọ n'aka ka ife a mesi 2 week afụrụ m ụlọ anya ncha ịmakwa nneje n'ụzọ ada ụfọdụ chekwuru na nna anyị apụala mgba maka nneje afọzi m anụ dịzi na arụ mgbasụ isi ka ihe afụ na okporo arụ dịka nwaanyị ha ụkọtọ m ka m fụkwụrụ ọzọ na ebe a ka nna gị bịazụ ebe a ka ọ bịazụ na ebe eze afọ ju ka ndị afọ na ọtọm ha ọtọm ime onye a ya amụ ya ifuru onye a ifuru Romanus ifuru mụnwa anyị tọba aka ebe n'otu ọrụ mana onye nwa metụziri jebe m ugwu Hausa ije lụọ ọrụ wee sizi ya mechaa nụ na ọ natagwo mgbawezi ya na oyi eso mbịa nyabala Lagos nyabala Longinus otu m maazị ịgbakwụkwụrụ ya ba ịnụ na ntị onye Roma bụ idiot efu Roma ezigbo idiot dị ka ya dịrọ Roma dịsịrị m anya kpọọ m naif ife a na-agwa onye dị ndụ mụ naif ka ndụ nwụchaala nne m mi anya chocholocho rafọ yọda mmadụ akpọ m naif wee si Roma na oyi esozi nje
Mba, onye abụọ yi ya otu mụ na gị dị ka anya na ya dị. O nwekwuri nke ọzọ fara ịtọ ka anyị nwesị ede ịtọ. Kedu afịa nwa bụ nke o nwere nke ọzọ fa nchaghị. Ọfa na-abụ melu nwunye m chief blacksmith oge agbara akwụkwọ bridesmaid. Nke ọbụla ya bụzi otomo nye ebe a ka m na ubi azụ oge. Anyị ekene ka nnọọ Chukwu na anyị ji alesi ife niile anyị ji wee lute n'udo. Bịakwa okwu dị ya n'ụlọ. Ịma na onye dịla anyị ụzọ dechiri seela anyị ụzọ anyị esi see mụọ ukwu gova dị n'iru bụ unu sekwuo se anyị na ajị do yelo ime o segidere kọwagide si na o nwere igwe dị mma apana abụọ dịcha n'elu aja anakata iro m babụ waya anya bịara anasị antị ya na ọkwụ ya ụtụmụ anyị nụkwa na efe me gbasara ọnwụ nna ya ife a wee wute anyị gbawa anyị akpata oyi na arụ na ọ bụrụ na m bụ nwoke etiwa m mkpu akwa ebe a ahụ lọnji pụta ebe a pụta maka ị na-emetụta na mkpụrụ obi. Ọ na-abụ nloti eziokwu na mụ na ọgọ nwoke eze afọ juru na-abụ m onye ọbụla na-aga aka ekpe nye mụnwa na-aga aka nri mana nwoke ma amarụ ka nsi wee were ya ịgbakwa eze afọ juru na-aga mgbe a obi adị m ọbụnta aṅụrị na onye ahụ ọgọ m mana mma ngosi ya n'iru mana ha ana na-eri ọkwara ife elu afọ juru ana na-erikwa n'ife ada na-eri nwakwo ka esi eme arrangement maka onyinye ike ndị na-emefe arrangement. Anyị na-emekwa nnọọ anyị chọrọ ime ezigbo anyị chọrọ ịkwụ ya ọfụma. Anyị akwanye ọ batakwuru onwegbo jikwa n'aka na ndị na-eme arrangement avọrọ ndị mgbamgba abi tikọ isi mee nke mgbe fa adọchara unu fa ya adọchara maka ndị mmadụ eri ka fa na-eme ọbịagịrị agwa afa ya mba anya bụ ị nọkwuru Lagos Abuja ụlọ na akwụkwọ ndị a ụlọ na famili ebe ị na-afọ Obasanjo mmata ezigozi ya ezuru ilu esi ọbị maka mgbaghala Obasanjo mana mma agbabadị ya ọbị mmawa ọba nke ọbụla ikpo na si ya na mụ si n'ọnọ n'ikpo si ya na ọrụ emekwa mma ya chenjikwe mma ekwuzi maka nna ezuru ya mma mfe onye m zuru ezuru omie si ya na ntị ọrụ emekwa ọ ya ekpokwe n'ọbụ onye ji chọk na pensụl ọ bụkwa nọ n'ikpo ọ chọrọ ịma ka esi edede ịmụta ka esi agụ ya mere o ji wee bido adult education. To plan is to plot, to plot is to conspire. Ọ nọ n'igbo akwadobe izi ndị mmadụ fire for fire. To plan is to plot is to conspire. Ọ nọ n'igbo akwadobe fire for How is everybody in Abuja, auntie? Hey, how is Junior? How is everybody? Auntie, auntie, this your bag is heavy. Auntie, Ego yo kwa 400 naira. Wale ma wo okay. Auntie, Abo ni likale ma bu ya. the bag is very, very heavy, auntie. Buliki here. Wait, yo. Okay, man, I didn't have no yellow again. I broke a no. I had to no yellow. Oh, what can my if I get when go?
Oh, as I for you. Maggie believe more. Oh, God. Chineke kwano. Gini ka mmenu. As I for you gini ka mmego. Chineke no gini. Gini. Do me busy. I no go. Busy. Adoma, ikana ebe? Eri ụtụtụ. Onye elu jie, onye a na-ejie, ị chọrọ ịlụ. Ka ngwa nwụrụ dị akwa ị ga-ebe ga-akpọta eze afọ juru. Ọgwụgwọ bụ na ọgwụgwọ. Na ife na-egwu, ndị ncha na sitting room kpọtụ gị fanti ndị na-arụsị akwa ị na-ebe. Eri ụtụtụ na-aka ngwakwa ka ntụgharị ya akwụ Igbo nsugbe. Igbo si mụ sị na ọ bụrụ na akwa ka ị chọzi ibebe ka ebutela i bọket. Nya ka i were anya mmiri bejuo onye bọket. Maka mmiri ma mmiri ya na-agwụsị. Ewere anya mmiri merụ mmiri ngwa. Ife na-ekwukwa bụ na akwa bụrụ ife ị ga-eji wee sobe ife a. Onye nwụrụ anwụgo ya nwee ndidi. Na-ekpọtụ na fem ndị ncha nọsị tụrụ ma olu ka a na-anụ. Weli ya nwayọ. Ọ bụrụ nwanne nwoke ugwu. Lonji fe na-enye m nsogbu m ka m ga-esi nsogbu ndị a. Nwekwu ya alụ ilulo tọnyere m ka m ga-esi wee sogbu ụmụnne eze afọ jụ. Ife mbụ bụ first and foremost bụ ibu ke n'ụzọ malụ mmadụ. Onwegwe ka isi chọpụta malụ mmadụ n'efe adị. Ndị mfọ n'anya ka m ji ekwu okwu. Nke nwaanyị bụ m Adaọma kara ka akpa. Ọ dị ka amara mfacha nye na-arasị ka nke a bụ nke gbarata mma kafụrụ anya mma ama na o nwere nwanne fasị na bingo n'obodo oyibo. Nwanne nke tọrọ eze afọ jụ ọ na Amerịka. Igbo eze afọ jụ wee sele nwanne na Amerịka. Anyị agha enwe nwanne ọ bụ ịga adị na ka ọka. Ịma ife na-enyenarị m nsogbu. A sị na ọ na-agba mgba. Igbo ọ na-agba mgba na Amerịka. Mgbe ọ bụkwa ndị ọcha gwazie nke m ga-esi wee kwe. Ọ bụrụ agha na obi m na-agwa m eziokwu banyere nwoke abụ bingo na Amerịka na-agba mgba. Igbo nsogbu kpatara nji wee sịrị tolu mmiri ịmakwa ịlụgo nka m ga-esi wee kwe maka ihe na-egwu m anya na ezinụlọ afọ na o nwere nwa agwụ dịfa n'isi eziokwu ka na-agwa ịmakwa nke nwaanyị bụ Adaọma na-agwa opụta nwa mgbe ya nọkọta ọmụrịba ụtọ ọnọkọta akwa ndị ka nọ wee marụ na weta ka ị ga-esi wee kọmpịa ịkọmpịa zia onye nke nọ na-agba mgba na-apụ agha gbazie alụ bingo na-agba mgba na-apụ agha ịmara na mmadụ ya agwụ ọbụkwara nna mụ ya mbụ mụba ọbụkwara nna mụ ya mbụ kama ife m na-ekwu bụ Igbo rapụkarịla egwu ka anyị mee nke dị serious. Kedu ka gị na onwe gị si lụọ na ị ga-esi wee handụlụ ndị a? njeje m kene kpọta gị sị gị tole m alụ elukwu m ilulu a na amara m ife m na nlobu ịghọtara asị m ọ bụ ijebe polisi fa ka mmalụ maka polisi ọ bụ ije m chọba efe jee n'ụlọ chọta m ife na ekwere fana ife Igbo ebe ọ bụ na bingo nwanụ na Amerịka na-agba mgba Igbo tibe ọkpọ na Nigeria tibe ọkpọ na Nigeria jelụkwa lọji ịchọrọ ka nwụọ amụgo mplan nwụọ ka ije koro ụtọ ka ndị ọ nwe ejemujeje tibe ọkpọ na apịarị ya mụrụ tibe ọkpọ nke ezigbo Igbo enwere ajọ ọkpọ a na-awa ọkụ ya awa ọkụ enwere ajọ ọkpọ fagbo pretend pamesịa rapụ m eje m organize ya alụghị ụmụ ife ga-echegasị ọkpọ dịka globe na nkaki na boot
kpọta onye foto esa ya foto mee ya enlargement mara bi ya na arụ aja nwoke nụ bụ gịnị ka ị kpọrọ bingo nwanụ ọ gbatara tinye isi n'ụlọ pai na foto obi amọpụ ya tinye egwu na arụ ọ bụrụ na m eje mụrụ ọbụ n'ọnwa ese ya foto amatabi ya ọ pụta ibu m atụ ya otu na nwoke ma bụkwa m bọksa ọkwọ dike imechi kụzielu ka m mesi wee balance wee si afọ maka mma balance n'ụdị ọya abụrụ onye arụ na isi ga ana ị chọrọ iti okpu idebe aka etu idebara aka etu okwu ahụ idebe aka otu ịmara na ọnwụ ka ị chọrọ idebe aka otu wee na-eto onye tighị ọkpọ ebe agbagha n'ọzọ ịghọtara maka itinye aka ebe nwa mma na-achọzi agbaghị ibeta chọrọ aka ijiri aka gị nyere onwe ya ọ bụrụ na m dị na-agba bọọlụ Osuofia m onugolu iji aka gị nye onwe goolu ejere m egwuregwu okwu dị bịa kedụ ndị a chitaba na nkwụ chite ibe ọbụ Anybody home? Boss, Auntie. Anybody home? Dikeh, I'm going to go to Hey, anybody home? Yes, sir. Yeah, don't understand me. I'm coming, let me come. All right, okay. Auntie, someone is at the door. I think you'll be able to attend to the person. I want to know the person. Jesus Christ! Fluxy! Big Uncle Big O! How you doing, sweetheart? Alright, welcome. It's nice meeting you. Hey, baby. You look so nice. Go and take that bag in. Nice place. So how you doing? Fine. You know, the last time we saw you were so little. Hey, be careful with that, okay? Now, take it upstairs. I'll be right there. All right. Hey, Fluxy. Boy, you look so good. You know, the last time we saw you was so little. Because get the elbows going on, man. Yeah. Who's got this big thing you got there? Who's the lucky guy? Uncle, you'll get to see him. Is that so? Yeah. Wow. That's a nice place out there. Oh, my God. It's so beautiful. So, where is Ada? Oh, Auntie Ada. I'm on job for arrangements for the burial. I hope everything is fine. You know, the last time I called her, I told her I was coming home for our brother's burial. I hope everything is well. Yes, Uncle, well. How about the arrangements? On a job for money. Okay. Oh, my God. You have a nice bar, dining table. Everything is so beautiful. Oh, my God. It's so good. Wow. Who the hell is this? Is he a boxer or something? Yeah, Uncle. Uncle. That's the lucky man. Boy, that guy looks so ugly to be. Damn. He's so lean to me to be a boxer. I sure don't like him. You mean this guy? Uncle, you've not seen him. You're too good for him. He can't for any and if I like it. He looks ugly in that picture. Wow. Woo. Uncle came and did over there. No, America is a lovely place. In my wrestling kind there, man, you know, you can see right my face there. You know, I just lost a bout today, but there's a lot of dollars involved, a lot of money, you know. And by the way, I'm tired, you know. I took a flight from Amsterdam down here. It's about 6 hours. Boy, I feel so bad. I need to sleep now, you know. I need some nap, you know, to keep me refreshed. You look so beautiful. Thank you. Wow, I can't wait. I can't wait to look at you again. Oh, baby, Fluxy. Uncle, I'm happy. Wow. Let me take you upstairs. Can't go see you from Dingo, you know. Okay. Especially for you. Caro, when I saw you go. Hey, Fluxy. Uncle. Yeah, Uncle, how are you looking so big? Wow. I sure don't like this guy's face, man. He's so lean, man. Damn.
Uncle, you can't for only and no way for you. What's up? My life as a wrestler, I've got to be big all the time just to keep the weight going. Man nebe no afabia ke be na mudia mmadụ nwere ana ụmụnne na ụmụnne onye ọbụla agba mo onye nwa amụta nwa apụta be ọzọ na ebe anu na emepia nke onye pịatụtụrụ ya wolu ọ bụrụ na ebe no ka etelugbo etelaazụ ikwulusie n'ukwulusi ana ndị acha all these people si na fe ekwu na fancha bụ ndị ụmụnna eze afọ juru nya na ị ga-eji nwayọ wee sobe ndị a ọ bụrụ ife a na-achụ n'ọkụ Longinus ndị abụrụ ndị a na-eji nwayọ eso ndị a bụ girigiri gbamgbam ka eji eso fa n'ike ọkụ maka ebe a na-emebu nke nwa sị na ya bụ m kedu afịa bụ Adaoma o si Abuja nata ife izuzo ọ jụrụ okwu dokumenti ọ ka esi eme kedu dokumenti ụnọ kedu dokumenti ana onye ma nke nwa bụ bingo ọ natakwa n'ọsụsụ onye ọbụla pụwa ka ya bụrụ ụlọ mụnwa ama nọ nata ọkwụfụrụ nwatakịrị a ife ga-abụkwa ife a na nchọbụ ka abịa mama o nwere aya anacha ngwongwo darling n'ozugo kwanu biko n'ozugo no nwayọ ka eji sokwa n'ihe niile ife a na-agwa gị bụ okwu maka mụnwa ọ bụrụ maka mmasị nwa ọkwụwa mma akpata ife nri mana ma gị na nwa ife ava na-abịa ka nwa dị eweta n'anya onwego onye kwuru okwu gbasara nwatakịrị dị n'afọ onwego onye kpọrọ nwatakịrị dị n'afọ afa ikpo ka m pịazie akwụkwọ n'ọrụ chebe ka egbue m mma kwuru na-eche ka egbue m ka m gwa gị mma nọ na tando ife afa zonyere ụkwụ bụ bịa ọnya bụ mbido Flora esiri na mgbe onye ka kalafia ọnkụlụ ya bụ bingo ji wee bata ọ batakwa ebe 3 nke efi mana ya nwe ebe ya na ntị Adaoma m so wee jebe nya fire bata ka anyị pụkwa ikpo chelu kene nnọọ chelu ka anyị nọkwuo obele ka anyị malụ ma bingo nwanụ bụ ndị Amerịka anyị ka nwere anya anyị fụrụ yakwa kiri ka ị na-akọrị ọkwadoli ya kpuru gị ka iwefe onye Amerịka a ga-eji wee rapụ ebe anyị jekọ agbago ngịrị ya ife aka mụ na nsọkwara mụ na Roma ijenugo Amerịka ya bata ya afọ mụ nwa akakwuolu gị bụrụ onye township ị chọrọ ife onye Amerịka ife ya alachaba ya alachaba mechie ike n'ọnụ na Amerịka adịrị izi mfụ Amerịkanụ bịa ọ bụkwa ndị a na-abata jikwa wee jie fajibe na general palo fajibe na general palo abụrụ maka mmadụ niile ọ arapụgo m Hey, my guy, how you doing? Yo. Hey, how you doing, man? Yeah. How you doing? You all right? All right. I see you later. How you doing? All right. Yeah. How you doing? Hey. How you doing, man? Gwakwa nwoke ma biko gwa na arụ m ekwe mmadụ n'aka na o nwere akpụdo n'isi abụ. Uncle. What? This is the guy, the boxer? Yes. Damn. Leany thing, man, I don't know, man. What's the matter with you, man? You're so leany. Are you a boxer or what? Yeah, you. There must be something wrong with you. Because you ain't got what it is to be a boxer, man. Go get Kubaraba. How many years ago? Nah, you a lousy moron, man. You ain't worth being a boxer, man. Look at you, so skinny. Flogsy, you should forget about this guy. This guy is a gold digger, man. When did it? Capasios, and you see yours out on your name. And when they gone over again, and you're gonna dig on Nimona. What a brother. Come on, I saw the keep here. Ebe no one. Palo no one. Bo maka. Onye bem. Nankie. Pala abro makunu. Pala engo general palo. What? In my brother's house? Palo kan gwa unu. What? In my brother's house? Gini me? Hey! What? Dia kai je ba je. Yeah, monsieur, go on, come on. You made it gini. You ain't up.
gonna come up. I was dealing with me. When did you get this? Can you hold on? Hagano. Okay. You might have a Alright. You will pay for this. Roxy! It's over for this man. Bingo. Man. No, cool down. Get this yours. You are serious? You can never. Come on. Bingo. It's not right I don't want to see me again. Jeputa. Cool down. Hey, what kind of bottom one? Insult! In my own brother's house. Flowers winded, cool down my condition. It's no for. But because boss go just see any need na moto makana. Come na uncle go bigo. Ona ha like in Nigeria, okay? No, tare anede. And so why you no got time? Plus him. This man, I'm going to deal with this guy. I came all the way from America and I'm going to show him something. You just wait. I get new on. What about Mama, take care. Boss. Darling, no two order the Panama. After my communata. I can't tell you again. Nama Torosa. I'm going to veggie kitchen. I'm Hey, Floxy, where's the car keys? I want to go out, man. Please. Okay. I'm going to my calls. Ona si game even gamoto ye bunye. Onye ye ndu modin ya cho pick up. Emelori etel board ya. Otana. Lelak ebuli na eje bojeko. Ketu mu bia bulu moto bunye. Oje sokata ye moto. You listen, asshole. I'm gonna fuck with you, man, because you messed me up. Man, I'm telling you, I'm gonna fuck with you. You gonna catch it later, man. I'm gonna break your goddamn ass, and I'm gonna do it. Watch it. I'll be right back. Boko. You know, so it's a certificate. I want certificate. Jolo po. I think you call the job about Pamadike. And I go moku. Darling, Ike in any keep go blue motor Javana. Blue motor guinea gel. Each okay, Tikata Vifan Nagarap. None never knew in a quartier. Oborongasa. Even Motanabukono Genos of Benjo. A jelly alignment. For the OJ, a J will balance. Kedumoto if I have what can I walk? Of a jeep. Or Bakakaranka shaft, yeah. Come couldn't call Abania. Omoro moto onya balonia na manja alignment na will balancing no fog. It's a mubunye. Over a tipper. Ayaba. If focus in if to do can I need no bofu, onya mad, onya abram mad, a feeble. Oh, you did who goes I in neighbor. If you go on our kitchen, I need to run over a cape with it. Dovagada. Agadaro Agada if Neba na mabulu popo on a jitumble and mummy. Or I call you imati generating like generating with a tumbling mummy. Put in koja mummy, put in a nuku. Anumpam. Some dabe, never Bamugunu. No nya bana moto. Agusia, a jetor will talk jim. Omeo, or higher even, in the bully. No nya, a metotaro mota, cancanondo, who make any moto, and a bully king in age. Mother Namezabatamin.
man. Boy, that's a bad car. You hear what I'm saying? Look at the engines, man. Some bad horsepower here, baby. It's all of motor. They are never over. Don't stand in. That's clean that Volvo. Don't stand in. Stop commanding me. This one, I've almost cleaned the whole cars here. You bring the idea for you. We will push on the show. What a trailer, Mobo. I'm taking the car, man. Listen, I'm going to pay for this car. I'm going out there. If this thing is good, I'm going to pay your money. Don't fuck with me, baby. What's this? Get in the car, man. Let's get out of here, man. Get this out of here. Move that shit out of here. Let's go. Hasina no nipo mali akono bogo ya muke ono nipo na ndiogo ya nanaga bakona mboge dine ono nipo na ndiogo ya nanaga bakona mboge dine ndioga chogi bono nipo sife kupano no nipo Floxy gave a papa on the Igbo one and you. Bingo biala semo mujori akimoto ya bulu moto po iwe chelo tinye kana po ala ko ka agu na bam niki o de mi ono oputa gogoro ama gini foxy moto nsia nya foxy va moto man na ma nkinyi kan se fon ibu ana na ta o kan mbu foxy kanya na eku tofuiro do wando jiwa semo bia dujia ko je gul moto nya bu bingo dujia ko je gul moto dujia why not ma why not ima why na de kan pakoya de kan yi jikashi ya we bata ipazia moto bingo go di an popoge solid ya yi dujia o je gul moto longinus kita kama ndilo okay etu ngobia Lagos iwe meju onyi lo mo se duru papa iwe duru papa ntelo buri tu kita kama konora ifa be nyamaka kanyelo bingo oto akoya sinyele ga nigi nyeri aka buimo iwe nyeri aka we nweta mo mba oburi longino iya bia gbada ba mba igbo chalo ino juguro mo buri tu wa isi fufu onya bu bingo ina fefa onya bechala ezigbo mmadu this man good emazebe mo ni aje gasania emono mese bono mdebe ba asno bobo janya lu bobo wa tabakash di wori fo ne kunyoro eri ekirigu kiri o we kan ri won na bono egubuja kenji ocha na bobo ti anye pa ni oni na fu bezigbo mo oboro ifi lonje obolo ke bobo onu we na bobo na bobo kwa aka masị ka nrapụ iveri ka ichi ka ịkwadobe na ba ma nwanne echi ma maka okwu ikwuru na ọ bụ ezigbo mmadụ na na-akpọpụrụ ihe anata mgbe ikpe ọbụrụ ya ịnachakwukwe you go ihe akwado na asị m ihe akwado na ebe ọ bụ na idukwuru ndị ilo unu eje gbaba izu nke ọzọ atụchere fa gị si n'aka esi ha n'aka nweta mba ihe ana igbo ọbụrụ isigbagụ m onye abụ nwanne mmadụ ezigbo mmadụ ekwuru nso m ọkụ na-aga ka esi nwere ezigbo mmadụ ịna ọhụrụ etu isi wee lụọ otu ụzọ si elu ife akpị ji nwa soro ndo dị ga anyị na-afụ ife a iwe onye abụ mmadụ maka iji abụ m ife nrite chọrọ mba ngwa bife mụ na gị ya eme a sị bụ na enwere ike rafụrụ
very okay. I think one each on one day. No, Jare. Fine. Where they go this early morning? Baba Agba, this one that you're just smiling like a roasted goat. Show win the lottery. Abosede, I don't win the one way past lottery. Look, very soon I will travel to America. From America to Paraguay. From Paraguay to Maragua. Traveling to America. Benny. Oh, they would right. Benny Sunday, American Coco. Los America. You say, what do you mean? Come, I go show you something now. You know, see, no be clear the play. You see? Now money be this. Now money. Now Uncle Bigos. Now that's me this money. And no be only that too. You come promise say you go take me to America. America. Then I saw American Coco. Let me tell you something. They don't need people like you in America, Baba Agba. They don't need people like you in America at all. Uncle Bingo just want to go there and use you as an instrument. What do you mean? Oh, don't come. Not jealousy, not the worry you. I'm jealousy. I'm jealousy. By the time I go, I go to show better tea. They drink better water. They are coming like Uncle Bingos. Then I saw there in Los America. Oh, that was Los America. Need to see people that have been going to America. They don't need people like you in America. People like you, 2 feet. They don't need them in America. Not jealousy, I go kill you, Jare. I'm jealousy. Not jealousy, I go kill you. Jealousy, shoe any. Oh, but just look at his shoe. So I'm jealous because of your. Is it your nyash or your clothes? Baba Agba. You go with your more like that. What's it? If you say you can't insult me, come make I tell you. By the time I will go and come back, carry my car, my dollars, then you don't beg me to make I come marry you. I don't to marry you, Jare. Now jealousy, I go kill you. Baba, please, let me start going to my market. Look at the go, Jare. I continue listening. I said, look at the go, Jare. Now so they go pop nose. If you can see me, open over on Bamba, Fakad and Abata Palo came on Bobana. Put my look at us from the name. I know about the other. Hey, that's a kitty, that's him. But they will not say no school. That of a can't chop over. If I got up one, I over and chop over. One cabin came on. So I just see another. At the one maintain. How can I ever go to their drum show and mess up your mobile? It's join. Utomo join. Hey, Chelopo, okay, na born call Nanti. It's an affection. Utom Facho Wagon do. Oh, well, if I am, Memo, whom in Nam Kawab. Utumne looking ill, look when you trade and Candria Procaria. India Bapolo, Boboquara Cavabia. Kangway. It won't land it. I am one and a female. Nearly look on your chalk and Adolia. Even in a Greek and Diana, baby, or Drogana, if Rianana. Avana Josi Bumu City was a bubble, Macalafamana, a chorum, and a man non do. They are Bernard if you do. It's not Greek of Ajibia. Farman do Quibu, my mother enough. It is a friend there. I am on the other on my brother and Kibu. Yeah? Can go Paul. In as Buffalo Moon. Onyu Nebu. Onyu Zibukoro. But if I'm not, oh, you know, Bonana says. I cannot remember one Nikita. One Nagabo, Joba Kagaka, but you're not telling. Can I some more? Then a man don't if going to condition, make a man the money may travel. Make a condition of the mail.
condition ọkwọrị mụ na gị ya ayị ịchọ eburu gị eburu dị na moto anyị eji ọkpaje ị nọ na-etinye condition ọ na-emove ịchọkwu ebutela gị carton juice ihe na-aṅụrị mma na-enye juice n'ọnụ ihe aṅụrịde juice anyị eruo ụlọ ya gara pịa na nwere ivom nrukwu n'ụlọ ekutute gị ekutu kụba gị ụlọ ọ ka m mma otu a ya rapụrụ nya ka ife ka conclude gwo ka ị larụcha ụlọ tete iwe bịa gwa m conclusion ife abụkwa nsogbu ife abụkwa love like ya n'okwu nke a na-akpọ adụmaya maka onye nkụzi na-abụ ọnụ kata gbaa ọsị anyị to plan is to plot is to conspire iwe ma na-akụgwu esi ego ịghọtago ka mma ma conclude gwo dịka etu esi ekwu ụmụnna anyị ji akwado ma wee jee akwamozu ọgọ anyị abụ eze akọji nke nwanne nwoke bụ ikpọ na anụ ada ya anyị ji ajụ ihe ugwu anyị amaghị anyị tụ anyị nwa bụ ụmụnna si eme omume ka ewepụta afọ anyị ụbọchị ahụ kwa onye ihe nna ya ụmụnna dịka ọgọ anyị nwoke bụ eze afọ duru akwamozu ka anyị dịkọ anyị ejenere igwe ọ bụ ji iju ma akwesị na ike ọgwa na ya unu n'anya unu afụ na ọzọ dị iche iche adaeze afọ ju anyị na-anụ bụ Flozi onye nwara ada n'elu ụlọ ada na anyị ga-apụta n'igwe wee kwụọ ọgọ anyị nwoke eze afọ juru kwachapụ ya akwachapụ ọ dị chimchim gbam unu lekwa anya ma ihe eji eje na-akwụrụ ozu ikpo ka eke m na-ekwu na-etụpụ iru uche gị ọdụkwu ya ana m atụpụ iru ọrụ izu ka anyị niile ụmụnna na ebe nụ agba anụgwo m ife ikwuru uche m adịrị ya ntụkwuru oche mana nke nwata nwego ya ngwugwu tọga enu ngwugwu na ka anyị mara ife iji kpụpụ ife gbufukpufe ikpo n'ọrụ ikpo ọ bụ na ị mara ihe ị ga-ekwu imechi ọnụ ị na-anụ ife nna gwa gị ọ bụ na ị mara ife ị ga-ekwu ịjụọ m ka m kọwara gị ihe a na-enye ndị ada mma ndụpụ amarọ m kọwalụ m katikist kọwalụ m ngwana ụcha ntị gị ụwa aka na ntị ka m kọwara gị nke mbụ ị ga-ebute nkwụ mara abụba dị n'elu na-esheki esheki ebutute ya n'ala ozugbo dobe ya n'etiti ebe a ga-eje mmemme mbọchị a ga-eje ozugbo ya dobe ya anwụrụ esi n'elu ya na-apụsịsị n'ime nkwụ ha na-apụsịsị na-adasịsị ka Holy Ghost fire na-apụsịsị nke mbụ nke ịbụa ị ga-ebute 1 carton squadron anyị ga-ebu wee gị a na-ekwu nke squadron ebutesi epi ya ala na-eke ọ bụ na ị mara ife ihe ekwu imechi ọnụ nkwụ ofu mbọsị nwa mmadụ eso dị ochi na a sịgwakwa m si jeje ọ bụrụ kama onye anyị akọsụrụ anyị trọbụl si chọọ ụdọ kee ndupue dobe n'ime ụlọ ka anyị gbaa izu dobe ebe anyị jekọ igbo nwoke na-akpụ iyi igbo pụta aka ihe ga-egwu na igbo aka ihe ga-egwu n'ọdịka na afọ m na ote maka nna agbaga gị pụta kene ka nye gị nwoke na-adụ aka nke a bụ bikonu hapụnụ ndupụ na ọ na-achọ onye ọ ga-adagbu bikonu ka anyị wetuo n'obi anyị gara gara niile ma mkpọtụ niile ma ọgụ niile ọ na-achọ ịnụ ọ ma enyere anyị aka chaa ife m na-ekwu Adanna gị na Ọlụchi ama na o nwere okwu ya eti n'okwu a na-ekwu na onye bụ okwu onye okwu ote ga-ekwubele okwu a obele okwu pempe a na-agwụla ya digledi ya ji abụ nwunye a nọ na bụrụkwa adabe nna m na-ekwu ka anyị ga-esinyere aka wee lụrụ igbo chekwaa oge ya nwe ụnụ tinye esi naanị ọ bụrụ mma ga-eweta ego m sọpọtụ gị ịmara ego bụ na tatataship ebe ka respect onwe gị kama ị naghị ego eje m na ọkụkọ medicine ife merenụ ikpe ọ na-abụ nna achọ ikwu okwu obi amapụghị obi a na-amapụ m iche kedụ obi na-amapụrụ m awadụ mma were ọgọdọ ka ọgọdọ adụ mma n'ukwu ana m achọ ịgwa gị ife dị mkpa ikpe uche gị ọdọkwu ya ife dị mkpa n'okwu a anyị ga-eji ife nwere okwu na anụ wee ji onwe mgbe anyị eji ukwu ọ bụgo ma enwere gị ama ka anyị si wepụ ọnọrọbụ n'okwu ebe nwa ọ ka anyị wee jide ma enwere gị ha yata nnukwu bọọsụ ha yata m ndị etiti na anyị eji ukwu ịnọ ji ọnya ka m na-ekwu na ihe agba n'aka na anaghị eji enyo enyo ya sie ike ibu ọ bụ ibu ahụ anagwana agbado oto ajụ
ịgụrụ akwụkwọ n'obodo Igbo gụọ n'obodo Igbo gụọ n'ebe niile ebe ọsọ gụọ akwụkwọ ọ na ịmazị omenala biko kwuo ihe ahụ Icheke ka esi ọkwa gị sibu izuru m ozi kịta m were ile ngwa ezi ndụpue ọ bụkwa na okwu na-esere mụ na gị ekwugo ka anyị esi wee jee anyị egote mmanya anyị agba izu onye atụta ọkwa ya ka anyị si gbakọ ebe nụwa a na-eme onye bụ a na-ebe a na-alụ maka ọ dịka gasị na afọ nwanne m ka ebu ezigbo nwanne m mụ na onwekwe ife na-esere anyị Igbo babụ ndị afọ na-eweta okwu ife nwere okwu ịnọta na-eweta no problem ndụpụ ka ya chọ standing ya achọ standing kenye onwe gị n'ukwu standing ka iwe ekwụrụ na agbaga standing gị ebe ka standing na maka ka ebe ọ dị ọzọ na ife ala ndụpụ telivisi m telivisi m Chiba ndụpụ nke na-achị o commissioner of president Chiba nnọọ Ọnọdụ banya bụlụgo big man Gwanụ m ka o si mee Ọnọdụ ojego nwanne ya bụlụ big man Kedu ha ma na-eji o nwanne ya nwụrụ ọnọdụ abụlụ big man Ọnịnigbo ji ego nwanne ya lụọ nwaanyị obi n'ụlọ nwanne ya mana ofu mbọsị ọ ga-amata na anaghị eji ife onye ọzọ eme big man anaghị eji ụlọ onye ọzọ eme big man